Igbo mụrụ nze m ọzọ ekene m unu n'ụbọchị nke taata biko na ebe ọbụla na masị m udo dịlu nwoke udo dịlu nwaanyị biko na news na-abata anyị n'efere mbụ ụwa n'ụbọchị nke taata na-ekwukwa na nwanne anyị nwoke apụtakwa n'ọzọ wee sị na eke ihe na-eme ụka ụzọ ịtọ ụzọ na-abụ na-eji ọgwụ aba n'ime asanji wee nye this video the kind of title o nyere ya maka na mụnwa I've seen God works wonders. Ama m na 80% of ihe jụrụ ana Igbo anyị enweghị a track record of when I will start by saying na echepụta ndị pastọ niile jụrụ ana Igbo anyị onweghị onye ma ha mgbe ha na-alụ ọsha na chọọchị, onweghị onye ma ha mgbe ha na-eme prayer meeting, onweghị onye ma ha mgbe ha na-eso all these top men of God like Benson Idahosa ha mago during that time iji gosi na they can stand a test of time. Onwere onye ma ha mgbe ha na-eme all those things. Onweghị onye ma dị ahụ mgbe beginning mgbe ndị otu TB Joshua ịnọ na ị na-afụcha mgbe ha na-eme preaching na bus, mgbe ha na-eme all those small things ha na-eme. Ndị otu bishop Yedekpu ya afụcha ha mgbe ahụ mgbe Benson Idahosa na-lay hand on them mgbe ha na-ejecha meetings ya na-agwa gị year 1970 something 80 something. Mana efuta those people na-eguru oketa efilo na eji ọgwụ aga na-emere ihe dịta. No, everybody are not like that. Ndị otu Johnson Suleiman ha efu ha mgbe ahụ mgbe ọ na-nweghị ya hachi mgbe ha na-emegwu ha na-eguru small bidogoro nwayọ mana kịta onye Igbo ya afọ onye gị na na-abụ nọ na gidi o mee travel no 2 years 1 year somewhere ọpụta obodo nke ya gidi crowd akalia all because they don't want to wait upon the Lord ka Chukwu gosikwa ihe o gosi ndị dịka Moses. Ya m na-ekwu ihe a na-ekwu the real legit ya na-agwa gị. Ụfọdụ ya agba ha serve kata mas ụfọdụ echifu ha eje bido agwụ na ha serve dewe. Ọ bụ na ọ kemewa na mụ akwụ serve mass go and verify Our Lady of Fatima Cathedral dị na Jos. I serve mass for 5 years going to 6 years if I can remember. Go and verify ham na ngwa gị Our Lady of Fatima Cathedral, the biggest cathedral in the city of Jos, Plateau State. Go and verify serve mass there. You go see her photo. Oboro by serve mass, oboro by anything. If you cannot wait upon the Lord, Kachukuna go sigi hoji ebulu chuku before you go out. You cannot stand the test of time. Nyangwa me undi dibi apita na asigi na so many people na abia asala ogu na aka ka we me na na-ege nwanne anyị nwoke anụ nwantị n'onu ka unu nụ ihe okwu maka ndị fake men of God na abia agwọchala nke ha ji epulu krala na nke ha ji eme miracle, because I will not blame him because he knows what he's saying. According to him, ọma ihe ọ na-ekwu ọma mmadụ one na-evisit ya. You cannot judge a man like that. No, he knows what he's saying. He's good in his profession. That is why he can boldly say it. Na people na be and Oma has pastors. You got to go. So yeah, just never take open video for everybody. I'm not criticizing and I'm not debating and I'm not analyzing. I'm just throwing facts. Then every day, 900,000. Ina na onwere onye ụka na iya sị na onye ụka onwere onye ụka na si na eme miracle na-ejiri ọgwụ eme ụka ahụ. Onwere ụka ike ụka dị na Nigeria n'ụwa 3 2 vancha niile ji ọgwụ n'ụlọ ụka. Ọ bụ ka eji akazi ụka mana nke ahụ bụrụ ogwu onye ọbụla mara na ọ bụ ka eji aka ụka. N'ụlọ ụka ịbịa n'ụlọ ụka nwaanyị anọ enyili nwaanyị ọkpa mbata n'ụlọ ụka ka ọkpa na-abata n'ụlọ ụka ahụ ọ crowd ka ndị ụka ji eli ka ọkpa na-abata n'ụlọ ụka enyigodili ya ọnụgwọ ọgwụ ya agwagwadowa na ana nye ya na ana ebe ahụ ọ nọ enye nke eli elu eji na-abụ ụzọ
enwe eze nke oji na-akwatu mmadụ ma nke etie na hanki mgbe ọbụla ibe na-eme ese tụọ onwere mgbe ejide mmadụ n'aka n'isi si bule mmadụ n'aka n'isi abụ na-ebu inye onwe daa na gbabatịbatịbatịbatịbata ọ bụrụ onye abụla na-agwọ ya ọ bụ na ndị Igbo ya ekweta bụ amala ibe malụ na mma ibe niile abụ anwansị ka ọ bụ ọgwụ agwara agwọ ka ọ bụ nsị ka ọ bụ mgbe gboo na ndị Igbo na-akpị ya nsị maka na ọ bụ na eludoro aka ma daa na bụ ntụtụ gị chọrọ ntụtụ ya ma agba gị ebe eji agba ọgwụ amadi ji ada na nke nwa bụ ya na-eje ụka ihe kwọrọ ka emetụ gị aka n'isi ka enwe ada ihe kwọrọ dị ka ebe ha nkiri ebe abịa nọ bikọz na onwe ndị na-esi ebe ahụ ọbụla ba yawa gị akwụkwọ o nwere onye ya na ebe ọbụla arụ ya anabatara ọgwụ ahụ onye ba yawa akwụkwọ obụrụ osigbo n'ebe a m na-egaba na dị ọgwụ abaghị ya na-arụ unu mara mana ọbụrụ mmadụ niile ka isi ya na-anabata ọgwụ mmadụ eji enweta ha nke metụ gị n'isi daa batịbatịbatịbatịbatị mgbe iji nweta onwe gị inyita gbancha abụrụ na Chukwu na-alụ ọrụ Chukwu ejiri otu ahụ alụ ọrụ Chukwu ejiri otu ahụ alụ ọrụ o nwere mgbe iji abịa bido mmadụ aka n'isi onye ada ị na-achọ ka igosi na ajọ mmadụ onye nwa n'isi ka ị na-achọ ka igosi na nọ nke kacha ekpe ekpele were ịwa badero unu ma na ya wọlele ka agbalị nna m gbalị m sị m n'ọsụsọ nwaanyị ụdị nne na nwaanyị dị njọ nwaanyị kụrụ nwa n'aka ibulu die sọsọ nwaanyị anwa ya akwụ ya nọdụ n'iru alụsị kwu nwa ya bụ nya mụ nwa tụlee ime nwa ahụ nke nwa bụ nwoke gị na-ebu n'onu ya ebu ya ga-alụsị gị nwa alụsị nọ nke nwa tụlee ime nwa ahụ okwu n'aka ịma nwe mana nwaanyị ya nwụọ ya bụ nya tụlee ime so zele nwaanyị ezele m na-abụchi ụmụ nwaanyị na-emezi na net tata mana ọ nwere ozi na nwancha niile na-achọzi ka babụla m nwancha niile bụ ụmụ nwaanyị niile na-achọ ka babụla m nwaanyị niile na-achọzi ka babụla m ka ba mmiri nwoke na-eme mana nwe ibe na-achọ ka m gbagwa unu bụ ndị eze nwaanyị bụ na ị na-ene mmadụ anya wee na-eme ibe ị na-enebunata ị na-ene mmadụ anya wee na-eme ibe ị na-nebunata maka gịnị mgbe eji abịaba azaba gị na-arụ mgbe eji azaba gị na-arụ ọbụla ịga kilie nwa jebe ebe dibịa jebe na omenala jebe obodo dị n'iche n'iche ka ahụ ha zọta gị n'ọgụ ịgwara agwa nke bụ nwaanyị mmadụ ị ka na-atụ ime na-amụ nwa na-abụ period gị na-abụ nsọ gị ị na-agbawa ọgwụ ngara na-agbawa alụsị ngara na-egbula alụsị anụ ije ebe ezigbote eze nwaanyị ilu na ebe ezigbote eze nwaanyị inyegodi etazi gị ibi ozukochi alụsị ọdabịa nwoke ya na na-apụ so onye ọbụla na-egbulu alụsị anụ bụ nwaanyị ọbụla na-egbulu alụsị anụ bụ nwaanyị na-abụrọzi nsị ya maka na ebe ọ bụbụzi nwoke ka ọ bụ nwaanyị ọbụla na-abụrọzi nsị ya dị ka ọ nweta alụsị na-abịa na-egbuli anụ na-egbulu ndị mmiri anụ na-egbulu ndị otu anụ ọ dị ahụzi nsị ya ọ bụrụzi nwaanyị ive ọnọzi ọ dị aka nwoke ka ọ bụ mana tata nwatakịrị nwa agbọghọ na-etogote na-eme ọvụ ọcha ọchaọla ọcha ovu oji ojielu oji unu nwa bụ ụmụ nwoke na-eme nnọdụ na sị nwaanyị anya kpụtụrụ n'uchu unu nwaanyị agbawachi chi ngị bụ nwoke ngada ọ gbawachi ngị bụ nwoke ngada ọ na-egbuli anụ na-agọli ọjị ivu ezigbote eze nwaanyị ọ bụrụ na chọọ ka o gbuolu chi anụ ọya ọ bụla nne ya dị ndụ ya akpọ nne ya nne ya nọda ọgwada ten mbọ ito na ise onye nne ya nwere aka gbuolu chi eze nwaanyị anwa anụ mana kịta nwa na onye ọbụla na-agbawachi ngada na-agbawa arụsị ngada echi na mmadụ na-anwụ na famili ị na-anaghị bụza ka mmadụ ji anwụ onye jụrụ ọnwụrọ ya kwa nweve na mme na famili bikọs na unu ejidewo omenala Igbo tọọ n'ọnya upside down ọ bụ Oliver Siele anaghị arụzi ndị ụka na-ayawo ndị dibịa yaba ndị eze nwaanyị onye eze nwaanyị agbalidela akwụna gbacha akwụna emepeta ebe ndị akwụna na-anọ ọnọdụkwa ebe ahụ na-emekwa eze nwaanyị asị na-emebego eze nwaanyị
omenala na-eme start onwerozi nsọ n'ive anyị gụtara anya ka ọ bụla na ịnweta ije na be nna gị ịnweta ọvọ ma ọ bụla na ekwu na ịnweta ọvọ ndị ichie nyere gị ịnwere nọdụ na-eme mpụ na awọ dị omenala dị nnukwu omenala na-egbu mmadụ ọ na-etigbu mmadụ ọ na-agọzikwu mmadụ mana ịhụba aka gị ọtọ omenala nwee mee gị nnekwu nwee mekwa gị onye bụ alụsị na-akọ ọgwụ eyi egwu mana alụsị na-eyiri egwu n'oge mana ọgwụ ya eme kwụsịkwụsị nya ji gba gị na ọ bụrụ na nkịta ọbụla na-agba ụja na-atara ata ihe eji na-avụ na-atụrụ ogwu egwu mana alụsị ejiri ọ na-atụrụ egwu maka n'ihi mmadụ na ọ na-emere mgbe ahụ na ọgwụ pịa na-eme mgbe ahụ gboo eji akpọtụ ngazi na-ese spọwa kwule ibe njiwa bịa taata bụ ka ndị unu ndụmọdụ ndị eze nwaanyị ma ndị pastọ ụmụ nwaanyị a sịrịba na-ememere nwa eziokwu bụ na nwoke onwere pastọ nọ nne beman a mma gụtarozi pastọ nyere sọnten ma ndị nyere ibe ma ha nke mọsị nwa ọsọrị ma ngụtaba ọnụ mmụọ magodulu n'ụlọ ụka ndị ụlọ ụka ọbụla na-abụrụ ụlọ ụka ọbụla bụ mmadụ mepeli onwe na-akụ ka n'ime mala amalị na ngị onwe gị na-eji bụ ọgwụ ka ị na-eje asaf mala amalị na ngị nwa na-eje ụlọ ụka nwa bụ ije eje nsaf chukwu na ọgwụ ka ị na-asaf ọgwụ ka ị na-asaf n'ụlọ ụka nwa ụlọ ụka ọbụla ịbụrụ mmadụ idebele ọ bụrụ nya nwe ya n'aka ya mala amalị na ọgwụ ka ọ dabele ebe a nwele na-eme ụka ọmụnwa beses pawa gwara unu onye na-akpata unu pụta onye na-ame dadị n'ime ụlọ ụka dadị a na-ayị nwunye unu nọ ndị ụlọ ụka abụba na-eme mpụ vaya yi nwunye gị vaya emibe niile vaya sị gị rapụ nwunye gị na ụlọ ụka na bịa ka o mere nwunye gị ekpele emontu ka o too wesi ịrapụ nwunye gị ị na-eme gị na ọ gị bụ nwoke na-eme ya dadị ya na nwunye ga na-eme ya dadị ihe amara nke maka na-ele echi na ọ bụ na dị nwunye ga nwanyị lidewa ya eche oyi bịa osielu gị nle ịkpọwa dukuduku ka ibe na-ayị ala ịsa agwa nwunye gị nwezere gị na-eme ihe gwụtali nwoke ọbụla na-amali ibe ọ na-eme nwunye ya gbaa n'ilo nwoke ọbụla pụtara ụwa nwunye ya gbaa n'ilo wee sieli nri onye eme afet onye abata onye nye nle nsogbu iwu ka ọ bụ ma mala nọ n'ụlọ ụka nwa ka ndị ụmụ nwaanyị dị egbu dive nwere ndị na-amara nwe ndị na-ama nne n'ime ụlọ ụka ahụ mmadụ mepere n'ime ụlọ ụka ahụ ka a dị egbu dive nwere ebe ahụ ka dị anyịba ọ n'ime ụlọ ụka n'ụka nwa pastọ ayes ndị prayer warrior ka gịnị anaghị otu virgin ọdịcha ya bịa anaghị nwunye gị n'ụlọ ụka na-eme that because ịvalụrụ omenala Igbo omenelu nya ive ndị oyibo ka ịvalụrụ rapụ nke nna gị ị na-eje ụka nwee na-ejeje bụ n'obi ka ọ dị ị nọdebe ị na-eme gị dadị ị na-eme nwoke ibe gị dadị nwunye gị na-eme dadị anaghị nwunye gị n'ụlọ ụka famala ya gị bụ nwoke na-akpata ego dị aja nakọta bụ na ịkpọwo dukuduku n'ime nwoke onye oyi na-atụ akpọgo okwekoja bifo amali ya ọ bụ na ọnụ mmiri esiwe ego gị n'ọnụ dapụva from there ọbụna ya wụ stroke from stroke ọbụna nwụrụ ụmụ nwoke onye ọbụla na-anụ nwaanyị na-agbazi nwunye anya onwerịbịa dịka ụka kịta anyị nọ ya onwerịbịa dịka ụka ndị eji na-abụ na ụka maka onwere nsị ejekọ n'ụka mana ụka ọbụla mmadụ mepere onwe ya si n'ọnyịnya na o mepere ụlọ ụka ọ bụrụ na-abịa ịma ndị bịa nwa bụ ụlọ ụka mmadụ dị iwe n'ọnyịnya nwunye na-abịa malụ na amalị iwu na-ejibe bụ nje savụ ọgwụ iwu na savụ bụ ọgwụ na na-asavụrụ ochu onwere bịa n'ụlọ ụka ahụ na savụ onye a bunye aka elu mmadụ 20 ada gị na oge bụ mụ ga-ebelivu n'Chukwu jọsụrụ bịa kwatụcha nya Chukwu nọdụ ọkwatụzie mmadụ ada onye na ọ chọrọ ka ọzọ azụ ka ọ na-akwatụzi akwatụ anọntị na-ebuzi mmadụ na ọbịa ọ na-akwatụzi mmadụ ha Chukwu jide mmadụ ọ na-akwatụ mmadụ na-akụ mmadụ isi na na-akụ mmadụ isi n'okwute na-akụ na fence
achọrọ m ka Igbo mụrụ anya. Onye ụka ọbụla sị m this message na-ata gịnị ndị fake pastor anwa, na-ata gịnị ndị fake eze nwaanyị anwa. Ovu mmadụ ama ya gbara m kwechọn, mana onye ọbụla gbara m kwechọn mana na anya na onwe ejekọta nke agwụ adị ejekọta ọvọlịa ọnụ ujechi ije ọvọlịa ọnụ. Eziokwu bụ ụwa ha bụrụ ọba anyị, mana ife onye ọbụla na-emenye agbazi anya. Onye ọbụla bụ ego ka onye ọbụla chọrọ, onwerọzi chọrọ nta ahụ. Nwaanyị na-eje ebe dibịa nwa ọgwụ ka ọ nwee mebe pastọ, nwoke na-abịa ebe dibịa nwa ọgwụ ka ọ nwee mebe pastọ. Ife nna chọ ka nkolu n'ugwu ndị Igbo bụ na pastọ niile ahụ nne ya n'anya bụ na be dibịa ka ha dị be gịnị nwee chọrọ ọgwụ ji eme pastọ. Ma ovu ike adịrị ebe ahụ, ike dị ebe ahụ bụ ike ọgwụ. Pastọ ọbụla unu na-avụ nna abụ ike ọbụla dị ebe ahụ bụ ike ọgwụ. O nwere ibe dịka Chukwu n'ebe ahụ na-ebunye na-eme enu na-eme ana. O nwere ibe dịka Chukwu dị n'ebe ahụ abụnye na-azọ nwa bụ iwe n'ọgwụ ka eji mara amalụ na ụka ahụ na-eje onye agbụrụ strok gbocha strok abịa n'ụlọ ụka bụ ya ekele mmadụ 20 nke ovu mmadụ na ana ma ọ bụrụ na ya na-abụ na eje na-agagbu ije mma n'onu ije ha kụrọzi ọnụ anọkọtasị na ọza ya strok n'ụlọ ụka ahụ. Ndị ụka na-atọ ule ọkpa, ndị ụka na-atọ strok, ndị ụka na-atọ isi mgbaka. Ebeva dị enweta ego ọ bụ atọchala gị n'ọnụ ụzọ bụ onwe mee gịnị echi na ịbịa n'ụlọ ụka bụ ebe ama ọka eji agbọ gị ọ dịka va na-eme ka mụ na nwa ụka aka dị nwe mee gịnị kedụ azụta ebe niile ahụ. Ma dibịa emenwuri mana unu na-atụrụ dibịa egwu, ma dibịa emenwuri dibịa nọkọtara ụtọ bụrụ ọ bụ pụtara bụ ka ọ bịa n'ụlọ na bịa tọọlụ mmadụ ọya ka ebutere mmadụ bịa. Dibịa na-eme ọpụta ụtụtụ ọ bụla ya atụ na-aga bụ nje mgbọrọgwụ ọ na-atụ ya ụtọ ọ na-amakarọ. Eziokwu bụ na dibịa na-agwọ ọya, mana unu na-anya n'ụlọ ụka nke na-adị egwu maka na kava ji atịa va na-eje nweta si dị ọgwụ ike va atọ onye o nweta gị edute gị n'ụlọ ụka ahụ. Ọ bụrụ ka va je metebe mgbọrọgwụ, ọ bụrụ ka va emetebe ibe jọsọrọ nke va gba n'aka ka va emetụkwa gị dị ọkpa gị ahụ adị mma ji egosi gị nọ n'ebe a ka dị wee bute dị ọya. Onye ọbụla mmadụ idebele gị bụ mmadụ idebele gị bụ onye ọbụla na-avụrọ gị n'anya debele gị onye anwa ya esi ike ịbịagodo ebe ọbụla ya bịa eje ebutebe mgbọrọgwụ nwetebe ọgwụ dị ya nwee mee gịnị ma gbụwa gị ọya ahụ. Ma kịta bụ ibute ọya n'ụlọ ụka enwetakwere ngị anụla anụ eji nwee na-eme gị isi bụ n'anya enwekweli ya nwee jide gị ọkpa gịsị gị na-ehil woo nwa bibe emele gị ị na-anaghị dị mma. Ibunye aka gị n'ime Jizọs ibute moto 10 lee ụlọ gị bunye pastọ. Mana dibịa inye dibịa 100,000 200,000 echi na akpọbịa nọ skam. Mana ndị ụka ahụ aka ya na-akpọrọ skam maka na unu fil n'Chukwu na-alụ ọrụ ahụ onye baba ji nata dibịa ka ba ji alụkwa ọrụ nwere ego unu wayo. Ekene mụ nkene na-emele unu iwe onye nwere ese ya na-ajụ mana mụnne ama agbara ọsọ agwa m ozu na unu n'onu ebe sespa okwu akpụrụ m na gulere agwa m ozu na na-ekwupụ nke mere mekọsụkwa ọzọ n'elu. Ama m niile na-esi gị na ịghọta ihe na-ekwu na vidiyo biko ka isi na nechakwa na according to ime ọsị na ọbịa ịbịa azụ Igbo azụ mụnwa na-ekwu ya na-ekwesị nke ọbụla ị na-eme mara ihe ị na-eme. Ọ bụrụ na Chukwu ka ị chọọ efe pụta n'ime mmụọ na eziokwu gị fee Chukwu. Ọ bụrụkwa na ọgwụ ka ị chọọ egwu iji emewe ọgwụ gị maka na at the end of all these things right chimeze ego na ego na-asị na ife mmadụ ibe gị n'anya debe obi gị ọcha na ala eze bụ nke gị. Fụ mmadụ ibe gị n'anya debe obi gị ọcha. Debe obi gị ọcha in the sense that on as a Christian you have to accept Jesus Christ as your Lord and personal Savior. That is the only way, because the Bible says that Jesus is the way, the truth, and the life. Also, I have come to give you life so that you will have life and have it in abundance. It's not enough to have life. If you have life and doesn't have it in abundance, it will definitely cut you short. I'm not here to preach. No. I'm not coming now.
ekwuli ya ka ụwa na-amatakwa. Mmadụ niile anyị ha agwọ ọgwụ, mmadụ niile anyị ha eje ụka, mana at the end of the day ihe asị na ozi ahụ na ịnọrọ ya ya condemn ndị nwụọ before Jesus bịa na ha jere ọkụ mmụọ. Onye nwere a way to redeem them that time before Jesus comes. This is the things people are running away from. Ọ ya sị na-achị gwa m na ndị niile anwụ before Jesus abịa ha nche na-ejele ọkụ mmụọ. See, anyway, ka nwa nọ mgbe ọzọ subscribe na this channel, wela notification gị kesala anyị na-enweta notification mgbe ọ bụla anyị tinye video ọfụma. Ka nwa nọ mgbe ọzọ.